isi na onye eze na ọlụ na-alụ gị aji alụba nke ịnụ kama na ndị ụka ọbụla na-asọpọtụ onye na-akọcha mmadụ ndị ụka afọ gosi na fa bụrụ ka fa bụ ife ha bụ Judas o testimony niile a ka ya anụsị ya esi ndị mmadụ abịaza na nke onye eze n'ofe ekike ọ bụ ọ gaghị awesi ya taa na ana m alụ ọrụ everyday maka a na-esili mens a na-esili m a na-esili mens ya ụlọ amara ebe o si bịa onye eze nwere ewele eji m ewele wee bịa ụwa Igbo nwere nze m ozi ekene mụrụ na unu mana ọ bụrụ ọzọ ihe ọfụ na Jpac challenge onye iji Jizọs keta onye Jizọs apụtago wee sị ndị mmadụ egezi na ihe bụ na a na-ekwu na net na o nwere evidence dị na nke ya bụrụ Igbo explain taya na ịbịa na oje tụọrọ gị aka na Ọnịcha Ogidi Bayelsa Port Harcourt ndị ọ lụchala ọlụ na-ebe emetụ ya mma si egezi na ihe ndị mmadụ na-ekwu na ntọ wee bụrụ ihe a Jpac kwuru maka na onye Jizọs abụrụ onye ya abụpụta ọnụ na-ekwu ọgbagị nkịtị couple with ndị Evangelist Ebuka Obi na-ekwu na onye ọbụla na-eje ebe a na-akwụrụ ụgwọ alụ ọlụ ya ọlụ assignment bụ ha ncha niile bụ corruption ahụ a na-ekwu okwu ya ha ncha niile bụkwanụ fake ahụ o wesịsị biko si akpọzina ya iyi na-ekele ọlụ eke na ya nwa bụ onye Jizọs bụ onye amụma amụ n'afọ nne ogbula amụma wee pụta na-ekele ọlụ oke mana na-alụ ọlụ alụ si egezina ife ndị anụnwa na-ekwu mana still na ha na-eje ana donation ana ihe niile a na-ana mana ọ bụzia nke onye Jizọs iti ya aka na-agba onye Jizọs bụ na o nwekwara ihe ndị mmadụ ya emenwu ya so biko achọrọ m kwunu gee reply onye Jizọs nye Jpac and Evangelist Ebuka Obi followers na anyị na-anachiata maka na o ji ofu okwute wee chọọ ka ọ tụọ nnụnụ na-abụ nọ na-aghọta na vidiyo anụnwa anyị na-anachiata azụ ọzọ. Hello, who's there? Ayakwana mmadụ ive maka na ọnwekwa onye ga-enye gị abụkwa ndị a na-achị gị achị ọzọ kịta ido na gị na fa akwụ ọkọ gị n'aka ifu na nwere gị na ya kwụ abụkwa ndị a na-asị gị nna ịmaka nna Igbo ezigbo mmadụ even self onye ihe enyela aka for opportunity oge ejigbu ya oge egbu itọkịrịsị bụ onye na-enyere ọrụ aka onye ọbụla na-azụ onwe ya abụ ihe a na-ekwu eri na neti jee gbaba mbọ onwe chụba ego egbukwana mmadụ ezikwana ori jee gbaba mbọ onwe wọnsị ịma na aka ya adaba n'ọbara mmadụ jee gbaba mbọ onwe ejikwana egbeje ori gbaba mbọ onwe rapụkwa manna does not fall from heaven help those that help themselves. Gị na chi dị na mma iwu bụ na ị ga-akpata ego ọ mụ na-agwa ya gị na chi dị na mma tinyezigharị ya ịgba mbọ ka ebe isi enene m ka ebe isi awash m good evening, good morning, good afternoon. It depends on where you are watching from. Good evening. Yes, so can you please share this message? Share this message. Tell me where you are watching me from. And when the bu na progress mmadụ ibe ha na-ewe iwe mana nwa ajụ nchọrọ ịjụ pastọ onye kremuni a na-agụ akwụkwọ nsọ pastọ kremuni a na-agụ Baịbụl pastọ sị na na-agụ Baịbụl wee na-enye onye na-akọcha mmadụ ibie ego ma ọ bụ na-asọpọtụ ndị na-enye the person ego pastọ a kere ife o gosiri onwe ya o gosigo onwe ya is not from God. Ụbọchị ikpe nọ ya dị egwu na-ekele ọrụ eke ya dịrị ya na mma onye kwute njọ nze adịrị ya ka m zuo ike n'ife mmadụ gbaa n'ezie teka ị na-ekwu maka onye stil onye eze ka na-alụ ọrụ ịnafụrụ na arụ adịrọ maka na mgbe ewere wee pụta ụwa ebu m oke were pụta ụwa nke a bụrụ nke a na-alụ alụ ị na-akọcha onye eze ma stil aka na-alụlụ mens ọrụ ị na-afụrụ na nkọcha ya enwere isi ị na-ede nọnsensị na peji
ka ndị mmadụ ghara ịbịa ma still ha na-abịa maka na ma eziokwu ịkwụsịa ndị mmadụ ụgwọ bịa kọmentị ya nonsense na my page so ka ụfọdụ wee nwee doubting spirit ma still yet ndị mmadụ ka na because people like him ọfụma and ha ma na ife na-eme bụ pure Chukwu esigo n'aka nwee nwa ogbenye ọgaranya si n'aka mmụọ ya na-akwabụla ọbụla onye lụ ụlọ elu si n'aka mmụọ onye na-alụ ọrụ ugbo ọzụba afịa ọbụla ọgaranya ife na-ekele ọlụ eke ọ bụrụ na Chineke egburu mmadụ enwekwana onye ya egbu ya ụmụ ụwa ka unu zuo ike na ike rapụ onye eze ịkọcha onye eze enu ịkọchara onye eze anụ mee nsị ga na-ebuli ike nyekwana onye iyoro ego na December fight for your future ekekwana fa ntị ife niile a na-ekwunyere ife a na net bụkwa ego ka fa na-achọ kama na onye chọkata ego afọ ayafa achụgbu ọha na ego onye na-achọ ego jee zụba afịa lụba ọlụ isi na onye eze na ọlụ ọ na-alụ gị aji alụba nke inu kama na ndị ụka ọbụla na-asọpọtụ onye na-akọcha mmadụ ndị ụka afọ gosi na fa bụrụ ka fa bụ ife ha bụ Judas ka onye na-ekwu onye eze Jizọs Father of the Mass ekele ọlụ eke onye na-ekwu Attire onye ọbụla mana ekele ọlụ eke dị Disemba Chineke mee ebere ka ị nweta favor enwee nenene nkịta anọ outside Nigeria ị natọrọ Disemba since 5 years now ịkwara adosia ka ị nata ofufe ayasa anya and ị na-apụrụ anụkwa ka ị esi nata nke this year atụ n'egwu onye esi gị na ị ga-anata you will catch a big fish ọ bụrụ na street ịkpata ego ji emepe business street ada last forever mepee business asịrị fa na-akọ ma ka m kwụsị ibi immense ike onye eze abụrụ problem of Nigeria I'm not even your problem onye sịkwa na ọmụ ka ọ keta ịma na ọ ya anwụ n'ike onye ọbụla sị na ọmụ ka ọ keta onye a ga-anwụkwa n'ike mana ife ya egbu ya ọma mma maka na onye eze bụ mmiri ara m achọ ọka ara m achọ ọkafọ ana m anọrọ onwe m na-eme ife mụ na Chimukwu maka na m amarụgo na chi jiri eji ya efu efu Chukwu nọnyere ụnụ ịchọ ịma ife a na-ekwu ego ka ọ gị n'aka ji eyọ ndị enyi ya ego mgbe a ka ị ga-ama na ọ nwere gị na ekwu so ịnọdụ ebe a jiri maka ife mmadụ kwuru maka onye eze mana ịdịrọchọ ịnọdụ ịbịa ka Chineke zọpụta gị ijiri maka ife ndị ala na-ekwugheri na net nke a gbasaghị ị na-ajụkwara ya onwe ya fa na-ekwu maka this man ma still ọ na-alụ ọrụ steady enwee ka m alụ ọrụ n'okirikiri a ma still enwedo onye ekwu ife eji nwe ekwu na 2020 emesi ti vidio ndị nna amara owelu mee vidio kọọ ife niile akọ ma still yet ife ya ajụ onwe ya bụ this man a na-akọ ntu a ma still yet ọ na-alụ ọrụ everyday o gosi na ife ọ na-eme na-aga ebume were pụta ụwa imi na-ezi ama mmitụ m asị na-abụ ama mmetụ m anyị na-ala ama afọ ọdụm ya ife mma bụ ife dị Chineke mma ka nna eme ọ dịrọ gị mma na kpuo ife dị Chukwu mma ka nna eme ọ Chukwu ya emesịa mara onye aka dị ọcha Chukwu ga-emesịa mara onye obi dị ọcha Chukwu ga-emesịa mara onye na-ekpere ya n'ime mmụọ na eziokwu hapụsịa nke anyị bụ mmadụ ife na-eme na-ewe ya iwe na-akpọ blọkụ onwe ya akala aka nka m ji bịara m ezo nke m ezo
once ọ bụ na mmadụ egbu mmadụ adamalụrụ na-egbu mmadụ ọlụ adamalụkwuru ndị ji egbe eji ori ọlụ nwere ife jikọ mụ na ya ndị na-alụ ọlụ bụ ndị ekwensu kpọchi ụzọ ha ndị na-alụ ọlụ mana ego ada abịa mmesị alụfe ife enwere m evidensị bịa mkpọ ka ntụgharị ya aka ndị Chineke nji nwee mee ọgaranya bịa Ogidi ka ntụgharị gị aka ndị Chineke nji nwee mee ọgaranya bịa Ụmụnachi ka ntụgharị bịa Enugu steeti ka ntụgharị ya aka bịa Port Harcourt ka ntụgharị gị aka bịa Asaba ka ntụgharị gị aka bịa Ebonyi steeti ka ntụgharị gị aka ma ndị ji m wee lụ họteelụ bịa ka ntụgharị gị aka many mens ndị pastọ chọọ ka m bịa alfa crusade erike mana ajụ m ajụ maka na fa akọchabụ m mbụ many pastors want me to come and do crusade for them maka na ama na crusade m mee ga-adị egwu ịfụ m na pulpit ịma na ya pastọ enwere kọl na kọl a ada agụta ya n'akwụkwọ ọ na-esi n'afọ nne wee na-ama I don't make mouth mana ajụ m ajụ maka Chineke ekwube maka na fa jibu nwee mee akaje mbụ ụfọdụ ndị pastọ ebe ha na-achọ kọstọma ebe ha na-achọ ndị politicians onye bido ekpere tata ọ chọọ ka na ndị politicians mmarụ ya na ndị big men ka ha na-ebutere ya ego na 1000 na bilibili apụnụ Chineke na ọnya nwe ikpe o amakwa nụ na n'ife ahụ na-agụta n'akwụkwọ nsọ edo na akwụkwọ nsọ si gị ekpe n'ikpe maka na ife iji kpe mmadụ ikpe ka a ga-eji kpe gị ikpe apụ na onye eze iche niile unu na-atụ mma stil ọrụ na-abịa ndị mmadụ na-achọ m abịa ọrụ ka nlụ provoketa anyị fụrụ ka anyị singlet Chukwu gọzie unu ọmụ bụ nwa agbakọta nwata asị afụ ya n'anya ụmụnna sị na ịma mbụ mmadụ ụmụnna do na nke gị abụgo ihe akachi big fish n'ara before December ọkwa gbụtara efi last week this week Wednesday agbụtara efi wee agbụta efi live and even na ịma ụmụ one boy Ndubuisi ọ gbasi boy na ala dịkpọ Lagos olila sie December ọgị ya kpọọ na anyị ụlọ ka ọ setụlụ anya luo lapịa na village si anyị na ya abịa na Easter luo Easter ya nwere onye fụ ya ọ kpọọ ọgị ya na fon ọgị ya dị epik ọ kpọrọ mmịa jee na nke ọgị ya eme pelọlụfa geti nwatakịrị wee na-eje eri until o wee nụ ọnụ na redio wee bịa wee mesịalụ ya ekpere maka a na-alụ ya alụ ekele ọlụ eke mana a na-alụ ya alụ so mmesịalụ ya ife na ministri ka ọ nọ ala atịlandị ya na fon ya mana mgbe afọ a na-ebe ebele ọgị ya kpọọ ya ọkwa ọgị ya blọkụ ya blọkụ kpọọ ya several miss call mgbe e mesịrị ekpere ojee n'ezi ọbụla ọgị otibe mkpọ n'anya ọfụ 2 million naira na akaụntụ ya ọkpọchi ya ọgị ya si anụ ya sendịrị ya ego a nya warụzi ya gbagota ka ọ chọọ na ọ ga-enye ya chọpụ pụelu ya mgbe afịa na chọpụ nne ya mabụrụ ife mee na ọ setụrụ ya sinsi so ọ dị testimony ya ka ọ ya bụ mmadụ na-esi ya isi na ọ ya abịa ọ dị testimony ya ka ọ ya bụ mmadụ na-esi ya maka onye eze esi anya gee ya ntị ma ka asịrị na-asị ịbụ na ka ọ bụ nwatakịrị gbasa ịbọyị ọgị ya setụlụ anya o mere 2 months ọ pụọ ala mami ya elebe ife niile a na-ebu ya nwatakịrị for 3 years ka ebu ya ya eje ya na nke mama na-akpọ gbuzuo ruo ebe a kụọ anya chain for 1 year no way until m ya kpọrọ ya bịa back to sender mgbe m nere anya ebe a the spirit of God gwa m na
ife na-eme esi n'ikwu nne na ọ nwere onye ikwu nne yuzu palasenti ya wee lụ ya ọlụ mmiri nwa mmadụ ji wee bịa ụwa mgbe a na-emezi ihe mgbe a return the thing back to sender the man wee survive ọ bụrụ na ụmụ nwatakịrị nọ n'ime afịa azụ afịa maka ndị ya bụ fa na-azụ afịa n'afịa onye pụta obubere gị amụma gị jee moderate baby gị jee chụọ aja gị jee mee nke a ọ bụrụ ife niile agwa anyị ka ị ga na-eme maka ngwo ndị odu na mmụọ nwatakịrị ọgwọ bụ na na-azụ afịa n'afịa ofu nwaanyị nwapụtazibi ya ozi si anya jee ikwu nne jee mee salaka ka biznes ya wee gaba ọfụma nwatakịrị wee jeenụ wee lụọ wee nye ndị ikwu nne enu nwanne mmịa pesina wee welu nke wee jee lụọ jee ebe dị bọyị nọ wee kụọ anya ala ka dịma nsasi ya ịsọ mere 2 days ọ nwụrụ tata nwatakịrị nwezi 2 chop n'ala dịkpọ ọ kapụzi ọgị ya eme ọfụma mana ebe fa na-eje mgbe a na-asịbụ ihe na ọgị ya na-eme ihe wanyị na ọ bụrụ ọgị ya n'ife na-eme ya si n'ikwu nne si na gift onye mmadụ o testimony niile a ka ya anụsị ya esi ndị mmadụ abịaza na nke onye eze n'ofe ekike ọ bụ ọ gaghị ya wesị ya taa na ana m alụ ọrụ everyday maka a na-esili mens a na-esili m a na-esili mens ya ọ na ụlọ amara ebe o si bịa onye eze nwere ewele eji m ewele wee bịa ụwa bika ma m niile na-esigo vidio anọ anyị na-edege mma kabarụ share anyị na vidio kabarụ na subscribe kwa na channel ya maka na anyị kwugo na anyị na-ewetara unu n'izu ọnụ ọbụ na o si dapụta na anyị na-eweta ya na efere mbụ ụwa maka na eju na tụrụ inu si na ozi ọma iru ọma ka o ji aga n'ogwu ile ọma anyị nwa apụtagolo iru ọma na-achị na efere mbụ ụwa na nke ọbụla anyị fụ ya ewetara Igbo ọganiru ya ewetara fọmatị ya sensị ndị mmadụ nye ha sensị ka ha mụta ihe nwa ka ya na-epost ebe a ya maka na ọ dịkwala unu mma na anyị nwa adịle m mma so ogwu okwu a mma na-ekwu ya ka o na-elute onye ọbụla aka ekenekwa m Igbo niile na-asị na ya adịla Igbo niile mma ka anyị nwenụ mgbe ọzọ